Top E, kweza atọ m ụtọ. Brother, kemgbe m ji mara ihe bụ Baba Ijebu, ọ na-enye aka o. Ama mgbe ịgba ya last. Baba Ijebu mara mma de. Ịgwa gị eziokwu, onye la ọtụtụ ndị mmadụ ọrụ, even ma ndị ara. O yes, maka ndị ara sokwuzi eke nọmba eji agba bebi. Dalilela nke a. Even ụfọdụ ndị isi dị mma n'ala gazi n'ala eklem la awụ ndị ara la marazi ọma la akwụgharịla ụzọ. Ka ma ma nwee gasị anyị ya nọmba. Mbọsị ya ka m pụta nọọsụ m agbachara nwa obere nwa nọmba mara afọ a. Na anọ m dị ewe mmalụ ama m onye ara o ya kpatụ m aka. Ọga, ọga, ahụ m onye ara o. M si ehe bụrụ na onye ara na onwe ihe gbasara m. Ya sị m, Ọ ka ị chọrọ m obere ego ka m nye gị nọmba eji agba Baba Ijebu ka agba three direct win ya ozugbo. Si alụ agba ya three direct. Ndụ agba. Ọ bụ onye ara o. Ọ na-eme ka ọ dị eme. Top E, kweza atọ m ụtọ.